Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu jikọtara ụmụ akwụkwọ n'ala anyị NANS na mkpirisi bekee amalitela atụmatụ ime njegharị iwe n'ihi iwu otu ọhụrụ ahụ nke malitere n'abalị mbụ nke afọ a. Ha kwupụtara abalị 14 nke ọnwa a dịka ụbọchị ha ga-amalite nke ahụ gba gburugburu ala anyị. Onye isi oche ọhaneze ndị Igbo Sinetọ John Azụta Mbata akatọla ya eso Nwike n'ụzọ dị ọgọ maka ikwu okwu ndị bụ mkparị nye ya, ma chetara Nwike na ya kwụrụ ụgwọ akwụkwọ ma nye ya nri tupu ọ bụrụ onye ọ bụ taa. Aka na-achị steeti Plateau Caleb Mutwang esonyela pati APC ugbu a. Kepụkepụ na-erute ụlọ ọrụ anyị na-akọwa na onye ụkọ Chris Okafọ arịtuola n'ọkwa onye isi ụlọ ụka Grace Nation Worldwide dịka ọ rịọchara mgbaghara abalị ole na ole gara aga. A ga-echeta na nwunye ya n'oge gara aga bụ Esem Okafọ boro ya ebubo na n'oge ọ lụrụ Chris Okafọ ọ chọpụtara na ọ lụọla nwunye n'oge gara aga, bụkwa na ebubo ọtụtụ mmekpu nke mere ka ọtụtụ ndị mmadụ kpọọ oku ka ọ rịtuo n'ọkwa ya ma rụtụ aka na ọ bụghị onye ụkọchukwu n'ihi na Chukwu apụọla n'ụkọ ya. Mba US agwala mba Iran na ya bụrụ na ha egbuo ndị na-eme njegharị iwe ọzọ na ha ga-abata ịzọ ndụ ndị na-eme njegharị iwe ahụ. A ga-echeta na ụnyaahụ bụ Tọzdee ndị na-eme njegharị iwe mmadụ 6 ka e gburu. Ọgwụ bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.